Here in Africa, factories, companies, both left and right, companies everywhere. And one of the other, both left and right. Watch, I can take workers here and boss, so I can take be able to drop workers here and only we talk about starting with it. You got to tell with the people, with the workers. Company and factory in is more than 200 pieces. Oh, now go to the left and right. All of them are functioning. Individual companies or government factories. Okay, for their both left and right. Mandina alu toothpick, mandina aluncha, mandina alu de, mandina well, here just 5 minutes to my house. This is village, yo. About this kind of company, factories here in a village. Compare Zeko in a city. Oh, to a kobodo kwesirede. Obuno na Ndi Igbo kita. He can have a 5-star hotel, 10-star hotel, Akushi and Borg hotel, Bolongunya Mado Beata hotel. So say back and Anani. Oh, Ndi Igbo na Ndi Igbo ibe ha. Alo Dogu bitas obuno gala here. Alo action bitas. Action bitas agaha here. Alo Okongu bitas. So see ye Keni amu Keni give a hotel. Na so also ni. Also Ndi Igbo bala Ndi Igbo ibe ha. Oga ndi oga. But a move from Ndi Igbo. Yeah. Company, factories, front and back, left and right. Oh, two are ready. Madi Agocha na Ndi Igbo. Buari get a certificate ya. Eniena certificate ya. Away you a well pota. Yeah. Can't have blue and white, Bellana alumni, water dispenser. I wonder how many workers in on this company, this building now, Piantina. Oh no, but was ready. Obuno na Ndi Igbo, here na football. 5-star hotel, Inop hotel, Bolongunya Mother Beata hotel, also see ya enough for Ndi Igbo. So say Bana Nani, colon everywhere. Oh, to a Kobodona, the only go child was all very simple as ABC. Individual company or government factory, which one of the do not take this video personal, maka high BP. I came in peace. Bye bye. Ụmụnne ọkwụnụ fọrọ ife nwanne anyị nwoke bụ Tony 101 kwuru nwanne ana m ekene gị nne ịma na ife abụrụ oziọma mbido taa nọ early 2010 ka m bido ozibe ụdị oziọma mana ụfọdụ na-abụ mbịa kwuo ya sị nọ ife a ka Mr. Matthias Ezeaku na-ekwu ọ ndị aghọtara Mr. Matthias Ezeaku bụ na ife m na-ezigasị ka o si wee mụta ife a as far back as 2015 ọ na-ejisi my product eme program oge ahụ o ji aha Jizọs were ayọ ego ọ dịbero distoxic ọ mụtara ya bụ oziọma ife gbasa ndị amụma ụgha ife na-emegasị n'ụlọ nzukọ ọ gazie wide ọ bazie na mkparị meseji ya dị iche n'ife anyị na-akọwa o kwetara na enwere mmụọ mana ọ na-akpọku mmụọ nna nna ahụ ọ dị confused ọ bụrụ atheist ọ bụrụkwa na onye omenala ọ dị confused o nwere ebe ọkwụ isi na enwero spiritual sickness enwero spiritual attack enwere all those things dịcha ife ọ na-enwe na mmụọ nwechara effect mana o kwetara mana ọ na-akpọkwa mmụọ nna nna ha so that is by the way jee nene my messages ya afụ ebe m na-ekwu na Chukwu ya agọzi gị when you are idle you have to work mana ọ pụtara na mmadụ ama ekpe ekpere mmụọ dị ọtụtụ mmụọ dị onye ọ na-enwe mmụọ na-ejere ya ozi anyị na-ekene nwanne anyị nwoke ụnụ fụrụ factories niile o gosi na ka esi eme ya n'obodo oyibo otu a ka ọ dị mana o chefuziri ịkpọtụkwazi afọ ụlọ ka o kụziela ma hotels na ọtụtụ ife ndị ọzọ ndị ọgaranya na-alụsị n'ala Igbo mụnwa na-agbakwa izi so many churches and ministries ebe e nwere members obi onugbu ndị obi onugbu mmiri mbụ members obi akpọ enwere room for repentance ndị dị familiar with the house of God anọgobe Chukwu wee maa nchara no room for forgiveness no room for repentance ọ dị ndị ajụsie n'ụlọ ụka a na-ewest time a na-ewest away idleness and laziness jide ndị mmadụ na-ana n'iyi ka maka ndị dibịa ọjọọ ka ife anyị ekwusa ịdị ahụ ife a bụ ife kwesịrị ọ bụrụ na anyị na-eme n'obodo adị mma aka banye ndị mmadụ n'ọrụ enwere ike na ụka nwekata ego ha lụọ skuul arụọ skuul mgbe ụfọdụ onye rum ogbenye aka ọ bụrụ taa ka etibere mkpu nke a graduate from school ka factory ebe anyị alụ ọrụ ebe a ka okwu dị ka maka ndị dibịa na market oke ide money without effort asị gị money na water ka m gwa gị eziokwu the easiest way to get rich in life is ịdị sincere not crime sincerity pays ịdị ha na sincere ịdịgo rich is a matter of time asị gị money na water is a scam nke money na water
ọ bụrụ na ego dị easy to come by, ndị Igbo kwuru ya n'okwu na ego dị n'ogwu. Ọ bụrụ na ego dị easy to come by, o nwere onye ya arụ na mortuary. Ana m ekwu ya times with that number. E nwere onye ya arụ oburu nsị, o nwere onye na-arụ na eswama ma aswama ndị a na-ekpo afịa. Nobody will work there. Afụfụ abụghị uru, ejiri afụfụ anyị isi. Wisdom should tell us na ife ụmụ anyị na-achọ were apụ na mba, ebe anyị enweta ọrụ, ebe anyị enweta ego, ebe anyị etinye aka n'ọrụ. Ndị Igbo dị industrious, we are republicans in nature. Ife ụmụ anyị na-achọ were apụ ka anyị agba mbọ wenata n'ụlọ. Echeta m in the days of video machine, mgbe a na-eyuzu VHS cassette, ọ na-abụ ụmụ gị jekarịa na be mmadụ nene TV nene film. Ife ọzọ ya eme bụ igotada video machine, gotara ha TV. You stop them from going out. You stop them from going out. Ọ ka esi eme ya. Kedu ife ụmụ anyị na-achọ eje China, ka ife a na-achọ ejegasị obodo dị iche iche, ebe anyị eje kpata ego. Let us build factories here. Ọ bụrụ sọsọ ebe anyị agbakọ na-ama aka, agụụ jide anyị na-anyụ anya, anyị bụrụ capital of poverty all over the world. It is very bad. Ụmụnne m, ọ dị njọ. Jesu mere anyị ebere. Brother Paul Chigbo, zisa ihe onyonyo a ka emesịa.